If man no day, if Poppy no day, then waiting we gain. If man no day, if man no day, how we go exist? Happy Father's Day to you. Happy Father's Day to you. Happy Father's Day to every man where they fight for their responsibility. IUD forum. So because tutu aibido mmemme chọrọ ime taa. Aga m asị anyị ga-ebu ụzọ wee weregodo ihe anyị na-eme taa na anyị n'aka Chineke nna. Aga m asị ka high chief dịka anyanwụ ị nwere ike ịtụtụ anyị na ekpere mbido. Ọ dịghị onye yiri ya. Ọ dịghị onye yiri ya. Ọ dịghị onye yiri Chineke nke n'igwe. Ọ dịghị onye ga-eji ime aka ụzọ bụ ya yiri ya. Ọ dịghị onye yiri ya. Ọ dịghị onye yiri ya. Ọ dịghị onye yiri Chineke nke n'igwe. Ọ dịghị onye ga-eji ime aka ụzọ bụ ya yiri ya. Ọ dịghị onye yiri ya. Ọ dịghị onye yiri ya. Ọ dịghị onye yiri Chineke nke n'igwe. Ọ dịghị onye ga-eji ime aka ụzọ bụ ya yiri ya. Ọ dịghị onye yiri ya. Ọ dịghị onye yiri ya. Ọ dịghị onye yiri Jehova nke n'igwe. Ọ dịghị onye ga-eji ime aka ụzọ bụ ya yiri ya. Anyị sị ka anyị kelee Chukwu otu anyị ji gbakọọ n'ụbọchị nke dị taa. Taa wụ Father's Day, a na-akwanyere ugwu ndị nwoke. Anyị na-asị ka Chukwu ji ike niile bịa nọnyere anyị n'ihe anyị na-eme n'ụbọchị nke dị taa. Ka ọ wụrụ ihe otu anyị jiri bido, obi dịcha anyị ụcha, onye ọbụla na-enwe aṅụrị, ma uwe ọcha ndị anyị ti, ka obi anyị jikwota ahụ dịrị ọcha, na anyị oge anyị na-ala, anyị ewerekwa nnọọ aṅụrị na udo na-ala. Nọnyere anyị n'ụbọchị nke taa, nọnyekwara anyị n'ụbọchị niile nke ndụ anyị, ka ihe anyị jiri bịa n'obodo oyibo, ka anyị kpata akụ, zụọ ụmụ anyị azụọ anyị. Ihe ndị a ka anyị na-ayọ n'aha Jesu Kristi Onyenwe anyị. Ịma na mgbe anyị na-eto eto, a na-asị na ndị bụ nna nwere ọrụ ha. Anyị chee n'ọtụtụ ọrụ ka ndị nna na-arụ, mana anyị amatago na ndị nna nwere mgbe ha kwesịrị na-eri na ọrụ ọtụtụ ọrụ ka anyị ga na-arụ. So biko ndị na-ehost meet na taa, ndị na-ewu ndị old band, ihe dị n'ọjị old band, biko nwere ike itere anyị ọjị ka anyị wee ebe anyị kpebere ekpere na anyị na-emewe ihe omenala dịkwa n'ime ka anyị wee mekwa ihe anyị kwesịrị ime. Biko Igbo rie welu. How you do women? Biko taa bụ ụbọchị a special day, and achọrọ m ime one comment maka ọjị, n'ihi na anyị na-abịa ka anyị na-amụta ihe. Ihe a bụ ọkwa ndị Igbo. Omenala Igbo bụ ị gaghị ewere ọkwa kpapụta ga-etinye ya ọjị, ị ga-etinye ya ozu.
ọwụ arụ n'ala Igbo ga-abịa ebe gapapụta ọjị. Ọ ka mma na iwere efere sọsọ wepụta ọjị ahụ na akụ ilu nọta ọkpa. Onye a ga-achọ achọ, enweghị mgbe ọ dị ka akpa anyị, enweghị dịka a ga-ebu n'ezi nna ya, maka mgbe oge ruo mgbe ị ga-achọ ihe dike na-enwe achọwa dike ahụ. Onye ọbụla obi eji ọcha ebe ihe mkpọrọ na ọnụnọ, Chineke gọzie ya o. Onye ọbụla obi na-adịghị ebe mkpọrọ na ọnụnọ, Chineke mee ka o chegharịa, maka tupu ichegharị ihe ọ na-echere igbo gị na ya were ebe a na-ezinụlọ. Daalụ. My voice had to do yes, because I think I'm going to another time without very short notice. Now you got here, so and he allowed us to come. So because again, just give me a bit of audience and I will be fast, will be quick. In the IED, we are very proud of all of you and we are very grateful of the relationship anyway with IUD. Afambo Jude Ngadonia, I'm the president of Vision Human Island, and I'm here with our secretary, Evelyn Noble, and also another of our member, Cyril Afam.